Okay, sir. So I have this last question to ask. Please, sir, can someone partner with you in your evangelism? Yeah, thank you for that question. Bido dị na mgbe nzara okwu okwu bido na mgbe nọ na even n'ụka enwere m this gift of teaching. Bido na mgbe nọ na charismatic na mgbe nọ na otu ndị Mary. Abụ somebody na-abụ during seminars and retreats a na-enwe. Abụ somebody ya wee bịa inye m topic mee treat. Enwere m ike mee n'anya na akwụkwọ. I can speak for 1 hour, 2 hours without n'anya na akwụkwọ. Nne-ekwu ọ na-abanye. So enwere this charismatic of teaching. So n'ihe niile nọ ya, even during my school days and my prefect, because teaching na-edo m anya iwotu a na-akọwa ihe na-edo anya. So mgbe m batakwa n'ọdịnala wee jụọ ma ezumezu na m abatago kere ihe m ga-eme, ha sị m na-akpọrọ m dịka onye nchụaja ya na onye mgbasa ozi m marụ n'ebe a ebe my calling dị. Onye batara since m batara n'ọdịnala, I focus my attention on it. Since m batara n'ọdịnala, and may pay my attention na evangelism, propagating Igbo spirituality. And I have made so many efforts. Yes, many avenues. Nsi wee na-eme. Kwa m na-ajụ aka ka m ga-esi wee mee. Asị m bidogoro use those social media platforms. Back then, years back, I opened YouTube, known as Ogbuefi Ezeana ugochitubelu. Mesia where Facebook and social media, TikTok and everything, the same name. So Mesia ya mụ abụ onye izizi bụ an ọdịnala evangelist, onye ọdịnala mepelo television station, satellite television station known as Eziokwu TV. Eziokwu TV anyere anyị aka mgbasa ozi anyị jee very far, and na-akụwarụ ndị mmadụ na-asị traditionalists inwere ịdị capable 50% of your 70% of your spiritual work can be done by yourself. It's only 30% that your spiritualist nwere ike imere gị because no nwere oji oke ọfọ, mana 70 can do. And believe in me, we have touched lives. Many people are giving me testimonies na ha amụtago ka esi eme nke a on their own by themselves through my teaching. And as we speak now, we are not leaving any stone unturned. I have na many ways of evangelism. Minus Eziokwu TV, I need spend a huge amount of money. As we speak now, I know kuna radio stations program. Yes, for ndị nọ na Anambra, Delta, Kogi, and rest of them, ị ga-enweta anyị na 93.1. That is Ijele FM. Every Thursday, 8 p.m. Ị ga-enwetakwa anyị na Flow FM dị n'Ụmụahịa. Yes, for ndị nọ na Aba, Abia, Cross River, and rest of them, all those areas. Ị ga-enwetakwa anyị every Tuesday, 8:30 p.m. We have spent a huge amount of money and we keep spending the evangelization. Mana why or there are the men anything? Because no, that's my calling. On ya but an every door on a map of the Bakuzero one thing or the other again Canando. While he is Jiraka may Hendia, he will move on. Kankusieba, there are nothing called Macamelono. Obuno were out to Jingwe and Ankuziae. Monitor Kabaranga family chat WhatsApp number remains 08057837672. May God Almighty bless you all now and forevermore. Yeah, guys.